How often should one feed their spiritual forces? Yeah, thank you for that question. Ụfọdụ ndị mmadụ normally na-ajụ ụdị ajụjụ dị etu a. Nke bụ eziokwu bụ na onwero how often I asị na ọ dị recommendable ma ọ bụ ị ga-eme ya ọ dị too much. Ịghọtara ya? Ka mmalụ ofu atụ dịka a farmer like me nwere poultry. Etu isi bụ inwe ọ bụ na ị nweta broiler. Etu isi wee nye ihe nri ga-edetermine etu ọ ga-aha. Ka mmalụ atụ. Ị nwere ike ịgota broiler, onwe ndị na-egota broiler hapịa. Ọ na-akpa ya na compound na ha bụ ntụ obere na-eri just all manner of small things ma ọ bụ na-enye ha seki ọ na-enye ha real formulated feeds. Onye na-eto a nwere ike inwe broiler ya on 4 months or even 5 months before ọ na-agbagota of good size. Mana the same broiler, the same species, onwe onye enweta ya 6 weeks you can't to work na wahala. So you can see now all feeding. Yes. So it will according. So if depend on your forces is a lot now we put here chukwu ya. So ọ bụ na Chike gosiri gị na-eme itinye ọga ego na-abịa. Why not? Ọnkụ akpata n'ubi ka eji esiri ubi nri. Once the money is coming, you keep feeding. So in nutshell, on nwere ndị nwere ike feed their forces every month. When they were ime once in 2 months, when they ime 3, when they ime 4, as case may be. Ijekwa na rana ka I wee rụọ ọrụ mmụọ. Ijekwa na je boro ego ka I wee rụọ ọrụ mmụọ. Ọ bụrụ na ijiro n'obi tiwa n'obi gwepịa. Gwa mmụọ ihe dị mmụọ chọrọ ncheta wedu sọ ọchị. Gwa ha na ikwetalụ na ị ga-eme ihe dị etu a na ọ dịgị n'obi mana n'aka dị ka gị nwa ọkụ na akpọrọ ya akwa. So na ị nwere ike ime wuye ha biko na ha magbanwere ọnọdụ ka ọnọdụ gị dị mma ka I wee mee ihe dị etu a. Nke bụ eziokwu akụrọ mmiri bụ na as long as na ị nwere dat mmụọ ma na ị nwere ya onwe ihe mmụọ ya emere gị ọ ya emere gị. Dotakwa the story Jesus akọ na Bible gbasara a widow's mite. Nwaanyị nwere dị almost ihe niile asị na o nwere ka o were nye ọsọrọ na o ji eboro ego ọsọrọ na olelana nọ ihe o nwere atọfụ etu o si kpanite ka o ji wee nye. O wee sị mana ndị ọzọ nyere nnukwu ego mana ha nyere in abundance of ihe ha nwere ha jere sere elu ego. Example, mmadụ nwere millions of naira ji inye onyinye were 200 naira wee nye. Ịfụrụ na enu ego ka o sere anwụrị ha ya akụrụ ya aka maka na enu ego ka o sere. Mana nwaanyị a nwere ike lesi na nwaanyị wee 1000 naira wee were 200 naira n'ime ma 2000 wee 200 naira n'ime ewu 1/3 ụzọ n'ụzọ iri wee nye. Ọ mere appreciate than onye ahụ nwere nnukwu maka na onye ahụ nwere nnukwu nyere out of abundant o nwere. Mana nwaanyị a nyere so n'obi niile. So ihe na-akọwara gị bụ mmanụ ọbụla epushkwara gị ije boro ego wee lụọ ọrụ mmụọ. I used to tell people no is no. Yes. When I started my spiritual debut, I was properly mentored. I never borrowed money. Nke m nwere asị m ụmụ nekwa nke dị ngwa na ndị a na-agba ụgwọ ngwa ka mmebe ihe one after the other. Ọ bụrụ na iji ndị mmadụ ụgwọ na line ka mma alụ ga-atụ ịpụta na line iji mmadụ 10 ụgwọ iwee kpọọ ha wee nọmba ha from 1 to number 10 wee sị ha biko nwere m ego mmejikwa unu niile ụgwọ mana mma na-akwụ ya one after the other. Ha na-enyeghị anyị kwụọ number 1 gwasị ha biko ka ego pụtara ka ịkwụọ number 2. I can tell you na ndị niile ga-aba ụlọ because half get 40 mere ịkwụọ number 1 a na-ekwu ọrụkwa next month ma next 2 months nwetakwa kwụọ number 2 ndị ọzọ ga-enwe ndị ụnụ afụtazi n'ọrụ mmụọ. Onwe onye na-eput pressure on you na-asị na mmadụ ga-anwụ si na Eze-Ana kwuru na mmadụ aya anwụ. Ọ bụgoro na asị na ọnwụ na-ada were ọjị chee ihu na east gwa mmụọ si ya na eko sitere gị ikwetalụ na ị ga-eme ihe mmụọ achọrọ ịnụ bụ na ime eme n'ikwetara n'ihe mana na-etu aka ka nwaanyị ka ọ na-atụkwasị di n'ihi na emere ha ọchị. I can tell you aka ga-anyụ daalụ.